what I'm saying now. He may not love it. It does not matter. I am a prophet of God. In fact, you can share this program. On their platform. I don't care. The only thing I know that I'm highly against about Ebuka, this thing he created, called it legal team. Like this lady, genuine fake testimony. They send you go to legal team to go and trace, to go and arrest, and so on and so forth. My brother Ebuka, you failed it there. You are fighting Ebuka Obi. You are fighting Ebuka Obi. Jealousy. Because you are not Ebuka Obi. Jealousy. It doesn't matter what people will say. Bro, Joromo Obonna, iwe wanagi. Amaramu me mayana o legal team. Legal team awo illegal team. Kajukalo go fajo iwe wanagi. Biko police or ihojo ka owu. Ezokwu na ndị police ndị ba ya na-arụ ọjọbọ. Mana police na-arụ ezigbote ọrụ as a security or ihe kwesịrị ekwesị ka ọwụ. Then another one wu law court ebe a na-ekpe ikpe or ihe kwesịrị ekwesị ka ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Ọwụ na ebe a na-ekpe ikpe na-ekpe ikpe ziri ezi ọ dị mma ka na ọ dị ha mma. Ọwụ na ọ dị mma, then why are you now being as in seeing legal team as no abomination? Agwa na agụ ha akwụkwọ na-enye anyị nsogbu. Agụ ha akwụkwọ na-enye mụ na gị nsogbu. Bro Joromo Obonna, agụ ha akwụkwọ na-enye mụ na gị nsogbu. Ọ na mụ na gị gụrụ akwụkwọ, ị ga mụ na legal team ihe kwesịrị ekwesị na akwụkwọ nsọ support ya. Yes. Ịgụ Bible go of me, ma na legal team na akwụkwọ nsọ support ya. Kama problem unu nwe ewu na unu ada-agụ akwụkwọ nsọ, unu na-emewe unu gụ ha kwa one chapter. Unu akọtawazie, unu ekwuezie doctrine. Unu ji aka unu create ya, not even the scripture. So legal team enwere ihe ome. Ntị ọrụkwa, ntị dọkwa na ije ụwa.